Olugono a na-ebulukwa mmadụ n'ọkwụ mma onye mee nke ọma ebulie ya elu si ya jide ka o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị front and back, ndị oche eri anyị front and back. Fada sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, wepekwa chọọchị fa, obodo ụka abịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji were awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ n'eziokwu TV, kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission and rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ Sacred Trees in Igbo Spiritualities and Functions. Sacred trees in Igbo spiritualities and functions. Ụmụ osisi mmụọ dịgasị iche iche enwere n'okpukpere n'ala Igbo ya na ọrụ ha. Ọnya bụ isiokwu anyị. Mana bifo anyị gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee ka na-aga n'iru. Ị nwekwara ike isonye na aja n'ebe ọ bụla isi ịnọ na nsọtụ ụwa dum. Dịka anyị si kwuo, distance abụrụ ebere a. Ị nwere ike isonyela anyị n'ebe ọ bụla ị nọ na mba dum, maka na ike Chukwu zuru mba dum. Anyị anaghị esho ihu ọrụ maọbụ testimonies na social media maọbụ n'eziokwu TV. You know why? Ọ dịrọ necessary, ọ bụrụ ihe anyị ji maka ya bịa. Mana ihe na-achọ ka nkọwa gị na ike dị na aja a na-achụ n'igwe, maka na igwe bụ ike. Anyị malitere ịchụ aja anyị dị n'igwe a ihe karịgoro 2 years now. O nwere ndị na-esonyere anyị na aja since anyị malitere eti date, maka na aja mbụ na aja ịpụta ihe aja esigo na ebu n'imirikiti enu. Echi isonye na aja, ihe ị ga-eme we forward ya 3 prayer requests, then mee ya token donation to the account number. Ya 3 prayer requests anyị na-edebe n'ọta, na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị,
ụbọchị ọbụla ganye na ọnwa ahụ agwụ. N'isi ụtụtụ a ejegori m na temple chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị niile sonyere anyị. Yes, ụbọchị nchịkọta ya anyị ga-eje na mmiri jee mee saraka tụọrụ ndị mmiri aja, gbagota na temple chụọ aja to entities of powers, then jezie n'ebe nchụaja gbuo ebulu mee saraka n'afa mmadụ dum. Nwanne chụba aja n'ike dị na aja na-achụ gị. Chọọ bụrụ na ị chọrọ isonye na aja nke ọnwa Mee a, ị ka nwere ike isonye na ya. Ihe ị ga-eme ewu ịfọwọdụọ ịchaatị m na WhatsApp, forward them other details in order to book you. WhatsApp number ị ga-eji nweta m bụ 08057837672. I repeat, 08057837672 ma ọkwa na 08138243871. I repeat, 08138243871. Abụọ na YouTube, ị na-eso m na YouTube, jee na our YouTube, ị ga-afụ the number ka ọ na-aga. Ọ bụkwa na Eziokwu TV, copy the number. Then ka anyị gaba n'ihu na nkụzi anyị dibịa. Mana bifo anyị mee nke a, ọ bụrụ na ị na-anụ olu m site n'Eziokwu TV, nkụzi anyị na-anụ na ịlaikiri ya, ma ọ bụ nkụzi ndị ọzọ ị nụgoro so far, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite. Ị ga-afụ nkụzi a, fụkwazi over 1000 lectures. Nkụzi niile anyị na-akụzi ụbọchị ọbụla over the years. Ọ bụkwa na o nwere Nollywood movie ọbụla ịwọchị na Eziokwu TV chọrọ ịwọchị ọzọ, jee na my YouTube channel Ugochitubelu Movie Productions ma ọ bụ Eziokwu Great Movies na YouTube ịwọchị ya. Ọ bụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube ịwọchị ya Igbo movies anyị. Then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji wee bịa. Dịka m na-esi ekwube, like I always say, what you don't know is only a mystery to you and not to all. Today, our topic of today's lecture is sacred trees in Igbo spirituality and functions. I would like to digress a little bit for me to lay foundation of what I want to explain to you today, so that you understand how things work. Why I want to digress a little is because I understand perfectly well that we have some newcomers that are following our class, and we also understand that some people are still in kindergarten level, while some are in primary level, while others are in secondary and the Mahadum level, university level. So for that reason, we always try to digress and lay our foundation solidly so that we'll be able to follow. Now, what I want to explain to you, those sacred trees, what makes them sacred? What makes them sacred is because by the nature of their existence, they are sacred. By the nature of their existence, they are sacred because they are in a position, like I always explain to you. I told you that for you to call down a spirit, a particular spirit, you must bring some certain things that have some similarities with that entity of power in order to trap that entity of power down to you. Like I said, if you want to know the amount of ants living in your room or within your premises, bring honey or sugar. Yes, once you pour sugar everywhere around you, believe in me, you will invite ants, because they have lots of things in common. So the same way, sacred trees are familiar. They have lots in common with entities of powers. So that is why entities of powers can actually come and dwell in those trees comfortably. The other day, I thought about cardinal points.
Why I want to digress a little bit for you to understand that there is this what we call elemental beings. In spiritual hierarchy, in Igbo spirituality, we have entities of powers. The same way the church people will explain to you. Not only church people, other spiritualities will explain to you, and other religious groups will explain to you that there's entities of powers of different kind. I remember those days when we are with church, we tell you that there is 9 choirs of angels. Yes, there are many. I will name few of them: the thrones, the cherubim, the seraphim, the archangels, the angels, and rest of them. You get their function differs. We will also mention to you, tell you about the elders, the 24 elders, the prosperities and powers, and the throne of the primordials, the queen of heaven and heaven, even heavens. You get. But in Igbo spirituality, we have the same thing. You got there? We have entities of powers. We have Amadioha, we have Udo, we have Ajan, we have Ndimbri, we have the sun, Ikanyang, we have Ikendik, we have Ikajan, then we have Ndegene, we have Ndembo, we have Anekantana, we have Ndichie, and so many, so on and so forth. If I start mentioning them, the numbers are almost countless. So what am I saying? They are all cadres. Even the Ndanjelu Nkechuku, the Alosi. Yes, they are all cadres of entities of powers in Igbo spirituality. Now, but today, we want to dwell more on elemental beings. Elemental beings is animistics that are actually working. But unless if you are privileged to encounter them. If not, some people, because of their understanding, don't even know that elemental beings exist. Elemental beings can be described as those elements, those unseen beings that are working for the glory of God. In harmony, they are working in harmony with creation. However, in the course of doing their job, they normally encounter man. Yes, and if we are in their good book, believe in me, you will be favored. Now, let me mention some of them. In elemental beings, we have some of the cardinal points. Elemental beings, some are working with the power of the sun. We have those who are working with the power of the air, the early being. And we have the water beings. And also we have the earth beings. So I will mention some of them. We have the self, we have salamander, we have water sprite, we have herbs, we have the gnomes, and so on and so forth. But today, we want to dwell solely on herbs. Yes. Who are those herbs? Herbs are those elemental beings that dwells in trees, sacred trees. They are in charge. They make the trees to grow. They make the trees to be unique. Trees are their dwelling place. Let me tell you what you don't know. Yes, if you are my student, you understand I have taught it in my previous lectures. That you know there are some elemental beings that are lives in the rock. Do you know? Yes. Do you know that there are some elemental beings that live in the cave, the Oba? If you go to Ogbunike cave, have you been to cave before? If you go to Ogbunike cave, we have many in Nigeria. If you go to Ogbunike cave and some of those caves, you will see something very unique.
visit any of these caves, you will see something that will even marvel you. You will be shaking. Some call them many names. Some call them Madoche. Some call them Pipemia man or men. Madoche. The early men. Some call them early men. But whatever you choose to call them. Yes. For that, some Madoche. But if you visit those caves, believe me, you'll be shocked. Hereby, you can see where they use stone to make something that like chair, a king. They make like a throne, something like throne. You will see something there where they make something like that. It will look like bed. You also see something they make that look like chairs, ordinary chairs, and so many other things. You will be thinking, these people really think like humans. Okay, let me use another example that you all will understand. If you are familiar with Abuja Axis, I have lived in Abuja, so I will tell you exactly what I know. There is 2 major rocks in Abuja. They have many, but 2 major rocks are Zuma Rock and Aso Rock. Yes, but let me use Zuma Rock that you always have access to. Zuma Rock is along the road, along the Kaduna Suleja Axis of Abuja, or call it Zuba Axis. If you are that Zuma Rock, once you are approaching that Zuma Rock, maybe you are from inside town, come to Dede, going to Zuba. Then, if you are going to Zuba, either you are going to Suleja Axis or you are following Kaduna Road, you will see a mighty rock. Once you pass that road, there is no way your eyes will not go there. You will see a mighty rock called Zuma Rock. If you look at that rock, you will see a carved image of a man. A carved image of like a man. A carved image of a man. Now, if you see that carved image, you will be asking yourself, how come? The first time I visited Abuja, I went to that location. I saw that particular thing. I was marveled, and I was like, nature is beautiful. It helps me to understand and assimilate what nature can do. So if those creatures can actually build the face of a man, maybe one of their leaders, whatever. But once you reach it, approach that place, you will agree with me that this is a face of a man. Those artwork, in olden days, our forefathers and the elemental beings, they make use of artwork, carved image. In order to remember some certain things, they carve it. They use stones to carve some of those things, so that those things will remain everlasting. If I will use the word. So those are beings. Don't you know that rock grows? Don't you know? If you agree that rock grows, you will see those rocks in maybe 18th century. The height of those rocks. Go now, those rocks have grown more than that. Do you know that even the rock has Werumburubi? Yes. That's rock. Rock grows. Those rocks that grows, there is beings that lives there. It's there by their activity that rock grows. I'm not going to tell you what today. I have the gnomes. Ndị bi na ndị na-eme ka na na-egro. Mana ịmọrọ na because ịmọrọ na those rock ị na-afụ both formulation and formation of the activities of the gnomes. Ndị bi na na-egro ya. Here actually I do well today on the F's. Kedu ndị F's? Ekwu na those F's bụ the elemental beings bi na trees, sacred trees. What are doing
So true. They have big ones and small ones. And those big ones and small ones have duties, various duties. We have what we call and known as Iroko tree. In Igbo language, we call it Oji. Oji represents greatness. Oji is mighty tree. Once you want to describe greatness and with might, what comes to mind is Oji. Mborogwu Oji, Okosisi. Even the Mborogwu Oji is great. Even the Oji, the tree itself, is great. And what some Oji, and you go many account to Gabo, ịba na mgbọrọgwụ ya dịka rooms. Yes. So o nwere some ọjị nwere ike nna gị je jụọ nna gị ọ sị gị na ya tolitere n'afọ that ọjị. So ọjị is a great secretary which symbolizes greatness. It's secretaries. It's sacred because the herbs, the elemental beings, a na-akpọ herbs n'olu Igbo bi na ya, ụmụ mmụọ. Minus ọjị, enwere so many of them, but I will try to mention some. Enwere nke a na-akpọ ngwu. Ngwu bụ a secretary, and the ngwu anwa is for protection. Ngwu is protection. Yes. Ọ bụrụ na ndị ụka a ga-enwe ike na-asị na ngwu bụ archangel. Ngwu, we call it Ngwu in Igbo language. Ngwu is a secretary that protects them. They grow on their own. It is the herbs that pick them and drop them wherever they want them to germinate. The first category of secretaries is the herbs that take them along. Ghọtara ya? So nke a bụ ihe ị kwesịrị ịma. Yes. So they are secretary. Ị kwesịrị ịma gbasara these herbs m na-ekwu maka ha. And well, many of them, but like I said, I want to cite some examples. We have secretaries like Apple, Ade-Akụ-Akụ, Apple Okalete. O nwere nke dị na be anyị gbajigoronu bụ akpụ na-ebu ibu. Even if no matter how tall, I'm 6.2 feet tall. So I'm a very tall person. Now, but there is no way my hands can go right around apple. Big, very big apple. Now, in the apple those are apple. Then what apple ndị ichie? Apple ndị ichie. Apple ndị ichie, ihe ị ga-eji wee mụ ya bụ apple ọbụla bụ otoniti ọ na-enwe the leaves spread wings like cassava leaf. Yes, but this apple is not ordinary apple. Yes. Now, abịa na akpụ ahụ, akpụ ụdị ụzọ na-abụ. Akpụ dị ụzọ na-abụ. Enwere akpụ ndị ichie. Akpụ ndị ichie bụ nke ga-enwe the leaves will look exactly almost like a cassava leaf. But the body, we have something like tones on it. It's called akpụ ndị ichie. Then there is another type of it. The leaves will look like cassava leaf, but the body will look smooth. Will look smooth and friendly. That one is akpụ Okalete. Akpụ ndị mmiri. Obodo enwere mmiri. Ọ bụrụ na akpụ a mere activate can actually take the water
sacrifice ụmụ ihe ọnụ na-eri and other sacrifice bujie n'ebe akpụ nọ maka na akpụ bụ akpụ ndị mmiri. So e nwere some water sacrifice enwere ike ijebe na akpụ ka ike chụpụ aja. Akpụ ọkalete enwere ike ijekwa ebe a jee chụọ aja gbuo gwusa ihe mme. Yes. So akpụ is a sacred tree. Now ka ị esi wee ma akpụ ndị a nwere ike ịda ebe ọbụla. Enwekwara ogilisi maka ogilisi bụ sacred tree. Onye akpatara na ọ bụrụ na a na-atụ ihe ọtụtụ sacred stuff items, use all those sacred trees. Ihe eji eme ihe bụ na-achọ ịkpọtụ chi nọ na those sacred trees ka a na-akpọ mmụọ. Achọ ịkpọtụ mmụọ, all those sacred trees ka a na-akpọtụ mmụọ. Enwere many of them like ofo is a sacred tree. So ọ bụrụ na achọ ịkpọtụ mmụọ, because no a tree mmụọ na-ebi n'ime ya, ọ dịgo familiar with ụmụ mmụọ ibi na ya. So it's very easy gị nwa na onwe gị ịkpọtụ mmụọ to install mmụọ in that particular artifact or that particular tree, because mmụọ anọrụgo dia. Ihe niile wo activate ya. Ọ bụzie na-eme bi n'ogilisi na ogilisi atụrụ atụ ịchọ iwe kpọtụ chi gị. Because na ogilisi on his own abụrụgo isi mmụọ na-ebi, ọ dị very easy ịkpọtụ mmụọ, let mmụọ dwell in that ogilisi. Ọ dị very easy because na osisi na-akpọtụ ya na ya abụghị osisi mmụọ dị familiar with. But on a very good day, all these sacred trees, mmụọ bido ya. Mana ọ bụrụ na ị chọziri ka activate ya, is a different thing. Ụfọdụ gara ajụ kedu ka mmadụ ga-esi masị sacred trees ndị emere activate. Very simple. Go to your village. Those sacred trees efuru ọ bụrụ na amawara ya akwa white. Once efuru akwa white n'ahụ ya, ihe ọ pụtara bụ na-enwego aka ji ọfọ ma ọ bụ eze mmụọ bịa mee ya activate. Ime ihe kpatara aka ji ọfọ ma ọ bụ eze mmụọ ji mee ya activate. Ihe aka ji ọfọ ma ọ bụ eze mmụọ ji mee ya activate bụ ka ndị mmadụ ghara imezi ya butere ya abuse. Mmalụ na activate gị ụmụ mmụọ nọ na ya. Ihe ọ pụtara bụ na ọ bụgo a sacred activated tree. Akpọlitego the herbs ụmụ mmụọ bi na ya ka ha nọ n'ọrụ. For example, o nwere ụfọdụ ndị mmadụ amaghị ife a na-aya, amaghị ihe a na-agwọ. O nwere ụfọdụ ọya ụfọdụ rigo ọya mmụọ. Eje kpara akwụkwọ ngwu tinye na ọgwụ ha na-esiri onye anwa. Ụfọdụ na-eme ya. So like in the temple, I nwere ngwu dara opposite my house. Yes, my bilitegoro ọrụ. So because that ngwu anwa dara ndị mmadụ ndị na-esi ọgwụ na ha nọgido na-eje kachiri some leaves bịa ha na-etinye n'ọgwụ ha na-esi. So a na-eme ya abuse. So and then we need ọmụnwa to protect that ngwu, because ngwu a bụ ngwu dịbugoro gboo mana ndị nna anyị ha bịa mee ya abuse because na ha na-eje ụka. So many years down the line mbịa bidozie ọrụ dị ngwu germinate ya back. Ka a bịa so na-alụ ọrụ na-protect the temple. So when ngwu a germinate back, we notice na ndị mmadụ na-eme ya abuse, we je activate ya. Ife a na-akwa white n'ahụ ya, ihe ọ pụtara na activate ya. Ihe ọ pụtara bụ na ime emezi abuse.
ihe ọpụtara na akwa white dị ga-ara na ya ihe ọpụtara they can go there and make some supplications gaa ebe a ga-ekpe ekpere ihe ọpụtara. So any secretary isi ọbụla ịfụ na be ụnụ na be nna gị ịfụ na amawa gị akwa, please don't go there and mess around maka ọdịmma gị. So secretaries is those trees that on their own, and once they may activate, oburugo mmụọ, I recognize go the fact that ụmụ mmụọ bi there wee kpọlite ha ka ha nọrọ ọrụ. So in other words, once amawara ya akwa oburugo mmụọ. Yes, oburugo another aspect of alụsị. Ịghọtara ya? Yes, adọgo mmụọ na ya, mmụọ anọlugo ọrụ na ya. Ịghọtara ya? Once ị bịa mee activate, tụọ aja, tụọ nzu, wụọ ọchị, tụọ nkwụ, gbusa ihe mmedi a, mmụọ nọ na ya anọlugo ezigbo ọrụ. Ọkwa mmụọ n'ọrụ onwe ya, mmụọ n'ọrụ onwe ya ka ọ bụ. So you can't go there and just mess around. So kedu ihe na-ekwu maka ya? Ihe na-ekwu maka ya bụ na all the secretaries, enwere reason kpatara eji ejide secretaries wee na-alụ ihe gbasara artifacts. Like ọ bụrụ na ị bịa n'obi m, enwere m oche mpata. Oche mpata anwa, osisi eji wee tụ ya bụ osisi ngwu. Maka ngwu gudibe m bụrụ na gudibe m. Ịghọtara ya? And ngwu for protection. So osisi ji wee tụja bụ ma oche mpata abụghị. So ọ bụrụ na ụmụ secretaries anwa, you don't abuse them. Ọ bụrụ na ife iji use for good, fine and good. Especially nke ọmụ na-emegoro activate, don't abuse it. Kete ịmatakịrị ihe kpatalụ those secretaries eji agbawa ya akwa. Na-achịkwa na ifu a na-amawara ya akwa, please don't go there and mess around. Secretaries bụ ebe ụmụ mmụọ a na-akpọ elves n'onu Igbo na-ebi. Ụmụ mmụọ ndị a na-ejeje na-abata ndị na-agagharị na-eme mma. If you are in their good book, believe in me, they will bless you. Those trees like their apple. Yes, echefukwa na ọ bụrụ sọ mmadụ na-eto Chukwu na ụmụ osisi na-etokwa Chukwu. So if you are in their good book, believe in me, you will be blessed. So secretaries, pay attention to secretaries and don't abuse any. If you are not in a position or to activate them, please don't abuse them. And one reason why they choose to be within your premises. And one reason why they choose to be on your land, your favor. However, they are there for function, either to protect you or to uplift you or to always watch your back. There are division of labors among the trees, but you must recognize them. However, ọ bụrụ na ọjị dalụ na be gị, ọ bụrụ na ọjị adalụ very close to the house, that is ebe a ọnwụrụ ka ọ ga-esi wee nọkwata with that place, enwere ka esi eme the processes. Ihe ị ga-eji n'aka ma ọjị gị ma nzu gị ma edo gị, ma ihe ị ga-eji n'aka wee jee yọọ ya, at least degoro ọjị wee jee yọọ ya si ya na agbụ ma ọ bụ ọjị ma ọ bụ ngwu n'ebe ị nọ na ị nọrọ ọfụma, maka ihi na n'ebe ị nọ dị nso n'ụlọ ya, biko ya nọgharịa ị perform all the ritual ife inwe ike iwepụ ya. Nke bụ eziokwu na iwepụ ya ha nwere ike nọ. Yes, because of the mission. One na their mission need the worthy for them to join you in forces in your work. Believe in me, ha ga-anọgharị, they will locate. Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ ịchọrọ ịjụ m ihe gbasara secretaries and their functions, please feel free to chat me on WhatsApp. But however, never you abuse them on your own. Never you just for the sake of killing trees.
You go there and be cutting all the trees randomly without any tangible reason. Desist from it. If you have any question in today's lecture or any talk about for consultation, chat me on WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672 or 0113 0813 8243 871. I repeat 0813 8243 871. In the name of the Most High, the Creator of the whole universe, I speak positivity into the lives of our followers, friends of the temple, and children of the temple. In the name of the Most High, the Creator of the whole universe, be blessed, be protected, be liberated. Let there be abundant favor upon your lives. Let your favor, your handwork, begin to yield fruit. Remain blessed. Enjoy the rest of your day. See you tomorrow. No ga awa nke eziokwu. Asị m na ọ bụrụ na ọnwa egburu dị eji wee chụ aja na-emecha na ọ ya ebu eme. Udo dịrị ọnụ.